anyị chigataga azụ ọzọ daalụrị nne kenesie gị ke gị onwe igwe ilo kwụsịrị ike n'oche gị were mkpụrụ anya na-abụkwa n'ime igwe onyonyo gị masị gị daalụrị nne na ọ dịrị ofele ife ọbụla ya n'ọlụ wọọlụ tupu anyị eje ezumike ma ọ na ị na-esonyere anyị esonyere ka a na-ekwu ụdị na tupu anyị eje ezumike anyị alụtụgwu eli aka na ụmụ ife gbagasịrị sports update ma ọ bụrụ ndị na-asụ n'ọnụ ndị ite asịghị na update anyị alụtụgwu anyị aka na ife gbasara asọmpi egwuregwu na ndị tụlụgasị ilu ugo na ọdanga dịka a na-ekwuli tupu nlụzọli makwa na klọb nnali asọpọtụ Kamelụ nna agbaelu aja n'okwu kama ekwu ọdịla anyị ebugo na Bundesliga wee Bayern Munich anyị ji ọkpụ karịrị akarị mana nsogbu adịrọ anyị ebugo anya Bundesliga tụlụ ugo ọwụli awụ nke 7 n'ogologo ka anyị bụrụ nyabụ ihe ka anyị na-ekwu na ị ka na-esonyere anyị esonyere isiokwu anyị ka wụrụ ese ndị na-eji igwe kọmputa wee na-egwu ndị mmadụ chandum na ọha nta akụkọ wee ndị nke asị Yahoo Boys danya ọkwa na-ekwuzi Yahoo Boys eti girls n'azụ ya Yahoo Boys and Girls maka elu ekwu so Yahoo Boys ndị agata ha aga ndị uwe ojii a na-adịlị maka ilu eli ndị na-aka eyuzuli ekwentị galala n'ọlị ụmụ agbọghọ ụfọdụ ka o yi emezi elu a na-achụ ụmụ ikolobịa mbịa ka achụ anyị ejide titi gbuo ụmụ agbọghọbịa gata ha kpọọ ike nkụ gafee onwedị onye na-emetụ ndị nke aka ya mgbọ nke kwa na-ese na ha ihe buru ike nkụ gafee ndị kwuru otu anya gị chiri ruo nga mba na oyi na mmadụ anyị na-ezuo n'onye anyị ebe niile alụ onye adịna ihe m na-eli ekwu wee wụrụ na dịka anyị na-ekwu okwu nke plus a ịma nwere ọmalịcha okwu anyị kpọ n'ọnụ n'ihe gbasara nke Yahoo Plus a iwe na-ekwu na-asị na aka ndị a na-alụ n'ụlọ ọba ego maka inelu anya ọfụma ya fụ na aka ndị a na-alụ n'ụlọ ọba ego bala na ya wee ihe ekwuru m ụdị awụlụ gịnị mgbe m na-ekwubu gboo na agba nke mbụ si na awụrụ na ọmụ na gị na-abụja n'ụlọ ọba ego ije weta ego ịmụ ihe anyị na-agabiga na awụ na ọwụlọ na ịchọ ka ije were ATM kaadị dọla ya na igwe ATM nọ n'ụsọ bankị wụlụ na ịchọ ka ije na kaụnta were mkpịsị ode delenye ya ego ede danye ụdị nyocha ndị anyị enyocha gị ịlata ahụ tupu gị adọbute onwe nke onye eme nyocha gị saịnịcha signechọ ewelu ugogbe anya ọda anya anyị onye enyewe nyocha ọ dịka enyote ha enwere ka ụdị afọ mgbala afọ na ọnwụ na njibezili ọzọ kpụọ afọ ọnụ akpụ onyo arịfem na nke maneja emepe ụdị ebe ahụ ya meba n'ime agala m na nke maneja mgbere abụọ ha sị m bịa kwuo eziokwu ọgụnwa nwee ihe a na m degodi nde nke mbụ de nke abụọ njụ ha sị biko onwe onye chọrọ izu ego a ha sị mba ipekwara na mpe inwe ụdịrị ego a so ọwa ego nna gị enwere ike eleghị anya omeluli ego ụmụaka na-abịa ewudoro maka ọ na-eme ụmụaka edile anụ ndị nke ụmụ agbọghọ bụ elu ha na ndị nke bank manager eme enye ọdanya kpuchie bank manager were shi ya nke ihe amazi na ego na-eme enye maka ọ na-eme enyela anaghị ego agbapụ ọsọgo venza gbapụ ọsọgo kamera gbapụ ọsọgo nke a gbapụ ọsọgo ebe a go ụlọ ọ bụrụ na ọnwụnwa ego na ego a na-ekwu okwu ewu ego gbara ọkpụ ma abịakwuo onwe ndị nke uwe ojii anyị ndị nke a na-etinyegasị aka na ya na ya wee ihe ndị nke a dịrụgodo agba anyị ka ya lụtụcha aka ebe na agbọ nna ahụ biko kedu ihe ị nwere ike ikwu na ndị nke onye na-ebute nyawo ịntanet scam ka akpọ Yahoo Boys and Girls kedu ife butere nyanwụ ihe kedu ka nya ihe si bido ka ihe mere o ji bata n'obodo anyị bụ Naịjirịa ihe mechiri ugbu a wụ ile anya ọtụtụ nne na nna a na-enwekwa oge ịkụziri ụmụ ha ihe otu esi eme ka ihe dị mma na ime ka ihe makwa na ịgbakwara na ihe ọjọọ ọsọ ịbịakwa n'obodo alawa ụlọ mgbe ọla a na-eme ekeresimesi ọwụ na gị nwa bụ onye ji eji batara anyị abịala nzukọ makwa na ọgbọ na-ekwu okwu m weta ka m kwasị enyi mechikwe n'ọnụ ka ndị mmadụ kwuo ile anya ọwụ na mụ a wekwa mmadụ asị mba ijighị nkụ chere ka ndị ji nkụ kwuo okwu o bịakwana ilekwe n'onwe gị anya chai maka ego ha m na-enwe ngwanị adị ụzọ nwanne m a chiri nweta ego ha ma isokwe ga nweta ya ha emeeleri ọ gafelarị ọgụ afọ 3 ndị mmadụ na-eti aka ntakịrị ugbu a o riela anyị nke ọjọọ ibi ugbu a o nwekwe ụmụnne anyị chọkwara ịmụ otu esi azụ ahịa ihe a na ugbu a wụ ka ga-apịa bọtịn
makwa na mgbe mbụ ihe eji mara ndị Igbo anyị wụ ndị Igbo anyị na-agba mbọ anyị na-asụ anya ọ wụrụ anyị kwa trọk anyị akwa nweta ezigbo ego maka na ugbu a ụmụ ọtụtụ ndị Igbo ego ha ugbu a ị ga-achọ dị ka amata na-ewu ndị Igbo na-ewu nwanne ha maka na ha etila aka ala ihe ọjọọ otu ọ dị m n'obi nwanne. Ọ dị mma unu anụgo ka maazị si wee dowe ọnụ kwuo onye bụ okwu asị m ole na masị m jụa ọ dịghị ka nyawo Yahoo a na-atụ onwelu kedu ihe ọ dịghị ka kedu onwelu ihe ndị ụmụ enwe nwere ike ị na-egbochigasị na ndụ ndị na-eme nya bụ ihe ịma agụnụ dịka na nekwa ihe do na anyị na-emasị dịka ndị Oriental Brothers buru n'egwu si na oshi ji alụ mmadụ si o ji eme ama ya echie ịmago ihe ọdaṅa bịa na asị na lọv kama ma ọ bụ ọdaṅa ọ dịghị ka o nwere ihe ịmagụnụ na onye na-eme ihe do na-ji ya eri nri ọ dịghị ka o nwere ihe nwere ike ihe o nwere ike igbochiri ya ma ọ bụ ihe ọdaṅa ihe ga-egbochi ya o agatawala ihu ihe agaghịla agaziri agazi ihe gị na-eshiri ike ya ma elu maala otu ọbụla o siri gba mbọ ọ gala ata ahụ ọsọkwa gị nwetakwa ego puku ndị ugbu a ọ ga-eru ụdị ọnwa isii ya agwụ mgbe ọ gwụrụ na ga-alala is alright mgbe ahụ ihe eji na-eshiri gị ike ga-aka dị mma karịa mgbe ahụ ijiri bịa ebe ahụ ego ahụ. O nwekwara ihe ọzọ dịkwala ihe a nwanne ọtụtụ ụmụaka ala eme ihe a kwa ụbọchị Fraịde ha na-aga ụlọ ụka ịga mee ekpere agachala nke dibịa abịa gala ụlọ ụka ma na-ajụkwa kedu ụdị ụlọ ụka anyị na-agali ya a na-emere gị ekpere ka ị nwee ike agba mbọ ha na-aghaghị ịga ụlọ ụka maka ụdị elu enwere ike were ọkpụrụkpụ ego nye onyinye ọ ya nwanne ọ jọrọ njọ ọ dị mma unu afụgo ka anyị si aga n'elu isiokwu anyị ihe gbasara ndị Yahoo Boys and Girls iji igwe ọgbara ọhụrụ igwe kọmputa wee na-egwu ndị mmadụ Chandum na ọha nta akụkọ mana isi m wiche okomukwu na wee mago na ya wee ife ebidosi afọ ịmasị amụla anụ ọkụkọ ọmala egbe ya bụ ihe abịa bido mgbe awụ na anyị na igwe ọha nta igwe kọmputa mgbe enwere ya bụ igwe ebidozie bịa nwee Yahoo nwegasịva ma Facebook ihu akwụkwọ ma ọdaṅa alụbatagasịa ma ihe ndị ọdaṅa dị iche iche ịma na anya mbụ ejikwana wee lụọ anya Facebook maka Zuckerberg lụrụ nya Facebook ihe o bukwa n'obi wee lụọ anya awụlọ ka eweli egwu ndị mmadụ Chandum kama nọọ ka ọ wụrụ na ndị gị na ha dị ka ụdị ịmagụnụ mgbe ịgụpụta sekọndịrị skuul onwe ndị ichepụ ndị ọyị gị otegola aka ịmazikwa University Connect ma ọ daṅa tụmadị awụ na-ezigbo afa gị ka iji wee mepee nya Facebook adreesị ebe ọwụ na onye eti ha n'afa gị awụ onye na-achọ gị achọ ịgba na nya Facebook ọ wee wụli awụ ihe jikọrọ ụwa niile ọnụ mana eluzie ekwego ọcha gbulu ọcha ga-egbulu ekwezi ndị nke ndị ọba anyị welie wee mee ihe egwu ji kwesị iji ewe maka ibe neli ka o si dị na nya Facebook ọ bịazi mee inene nke ndị Amerịka ọ wụla onye nwefu ihe ndị ọda ibe nene ifu na Facebook nke Amerịka bịa dị iche nke ndị Naijiria anyị bịa dị iche ma background ma kọlọm ihe niile nke ha bịa ọgba iche nke ndị Naijiria anyị bịa ọgba iche ineneli nke ndị London ọgba iche onwe ka isi si n'obodo anyị fụ onye nke nọ na ndị nke mba Amerịka chọọ ka ise ndị elie friend request ma ọ bụ ihe ọdaṅa ka gị na ya na-aba ọwụla onye ma ọ izi asị gị ma ime onye a igwe kọmputa ya ajụba gị ma ime onye a na-ama ekwe ka gị na onye awụla ọyị na ọ nọ na mba Amerịka gị nwa n'ebe a ọ dị egwu wee awụzi mgbe ọ na-eme elu ụmụaka ụmụ nwanne anyị ewelisi ụmụ ihe aghụghọ ọdaṅa sigasịala igwe kọmputa asị ọdaṅa gosigasị ya ma akwụkwọ nwee ike zigalụ ndị ozi ekele ha na ndị akọwa akụkọ bọọ maazị mana anya nji afụkwa anya bụ ihe ịmasị na onye mmiri fụrụ ụkwụ ya ka ọ na-eli maka anya nji afụnya ya ihe gbasara nya bụ igwu ndị mmadụ Chandum na ọha nta akụkọ wụ ọ dịkwa ka mgbe egwu 419 na Naịjirịa ndị nke a na-eji ọnụ si ga-ejikwa bụla akpa m gwa afọ nwa si ọdọ ebe nwa onye mmiri fụrụ ụkwụ ya ka ọ na-eli ọnwụ na ibughị ihe anya ukwu n'obi
ịmasị na ọcha anụ ukwu na anya akpa ukwu ọ bụ na ibughị ihe anya ukwu n'obi wee jebe kedu ka ihe esi na ọ na mba ofesi ebe ị nọ mmadụ anọ lụlụ onwe onye gị na ya na-aba amaghọ sọsọ na eziteli gị ozi ekene friend request na Facebook ma wọd aṅa ma nwee ka esi bata na profaịlụ gị ma ọ na ihe ọda aṅa dị na ndụ gị asị gị na-ejikwa nwee ngwa afọ nwa na ebe nwa na onye blọkụ nwa jikwa nọ n'ebe nwa si kọntena nke nwa mere nke nwa si send ya $1,000 si eme nke nwa isend ya asị gị ngwa na nke isendịla esend na ndị post nke nwa ji ya sisi na dọkụmentị na-akwụchagwo gị na-enye na-emegwo nke a eme nke a na gị send kwukwuzie $50,000 si send ya niile awa anya ukwu ana m asị gị na onye egwuru nye acha ndụ ma egwu wuo onye ohi onye gwuru egwu wuo onye ohi ntaramahụhụ ekwesịrị ile na-atagbu ejide onye gwu onye acha ndụ achọ onye ogwuru egwu tụọ ha na-aba nga ọ dị mma ka anyị dobirikwa nwa obere ezumike ọzọ anyị chigata azụ anya kapịara nye gwa okwu ọnụ na-aga n'ihu sonyekwala na anyị ọzọ